Chimaya. Ready? Chiama ca io non Italia che voi dicete e ma squadra ok for 2 years or that mammy. Arese chukwe gani ya 500 anya eji ni sisi ayi farm amepta ya na onwete tu omu ya Bobi Igbo asikwa m nke onye chi ya zelo ọ nwanne anyị nwaanyị aka m ebido nwe kidney problem mgbe si na ọka mbịa kenegodo unu na nke unu mere o nwere onye na-amalụ na mmile dị n'ala since m post video a ka aba 7 days rate even ihe m fụrụ ebe a jukwu m anya sef ihe m fụrụ as in unu atrai ka as in ana m ekele unu na nke unu mere eme I see I chọ 14 million, 40 million naira. Mana ka mmiri dị good n'anya. I raise Italia 2 million 1. Ọ dịrọkwa n'isi. Ọkwa na aka nna ayọkwa n'ụlọ. Na aka n'idi, aka na-elekwa anya 40 something million. Biko ka anyị zụọ ọnụ nwaanyị a ndụ. Ọkwa one of Lozemus family ka ọ bụ. Biko ka anyị zụọ ọnụ ya ndụ. For 2 years ọ na-anyụ mamịlị 1,000 naira 500 naira gị nwee ihe ọlụ na ndụ ya ọ bụ na isendere send eshia ya ka ịma ama ya afụ destiny help ya she's from Nnewish bikonu arịrịọ ka m na-arịọ ọ dị ọkwa izi race 2 million something ọ dịla izi weta ya ọ dịla izi ọ ya ka isi na ọka m weta godinu gị nke a ka m weta 2 million something aha race ịghọtago ọ Zeus family ka ihe ekele isokwa na Zeus family ihe dị ebe anụ ma bụ 9 million 3. Achọgodu m ọ bụrụ na m ga-ejigodu nke a ijekwu ya na bank ijebegodu jee ele test not for anything amara m onye ya arapụrụ nwa ma onwe ya mere gị nwa na-anwakwa nke even ịchọkwa mụnwa na onwe m sef o nwere ka ọ ya adị sef nye wọchị ma unu ele ya ị ga-anụnwa bụ ị ga-atụtara 7 days rain anụnwa ka unu tụtara ka 9 million 3 a sịkwa ebe unu si wepụta ya ka gosikwa unu mmaji onye unu na-afụrụ n'anya unu amara onwe ya unu amara ka o si jee si unu na-arụ adọrọ mmadụ unu ebelivu onye a na-akwụnye ego ọkpụkpọsịnị ka anyị nyepụ mmadụ 15 million something gonye keke then nke mmachi so m ka dịkwa standby nke nwa emelụ operation god daalụ biko ihe anyị na-enezi anya kịta bụ ebe that something million 2 kidney ya fedi
Oh, 500 in here, last, all one no yak and the leather on Monday. 500 in here, go to Mrs. Sam Milidiana, when I am from Africa, go up and a good job. A good job. Imagine a year of good young car, or no man live for 2 years. And I'm properly a cabin of his boom. Bikun kaya papa na kazo ya ndo yes so du milikano mana 1500 naira kwani ano ki nwetu bolu o chuku ke na eme oporo mmadu ke na eme muno ho dikita uni je wo ya tinye na bank na nene obono digi je kunya na bank Achobodo mukije begoda abule kama obono ogo kai de mesa mal kam mesikuba Oye, go ibiya nkwa na olilanya ikulu nkwa okini nye nkwa iya de ikele ye ko ayo mega nisi oki fulo olilanya ona agbalo ngwa ya bosikwa na lozo ili que não está ali oh wiki é que nós estamos lidando e mesmo na vamos como que aí sim aí não o fumo aí isso conhece tipo aí azul Dalon Bikon. When we are one of Zeus family. When you see the phone is look at the rest of all family peace between catching the consumer. Don't know what promotion. Then I do have money and that not to I have a problem. Only I got now, but I think I go soon. Now, Jesus. What back now you? Now, Papa, I'm going to see it was there. I'm going to I'm going to eu pedi uma coisa. Dá-lhe uma equipe, né? Tu toma cor de uma banana. Vou fumar isso no ok, que uma. Mas lá já era por ver, eu vou na Santa Cantinha, até já na parte. Okay. It can only get better. Koi gane wote kwa no koi ai tinya na kanto gane wote mu without stress. Ngwa ama lo ke kam. Godin asin like na kwa mun kene yene melu. Afya itina apana kwando mira mi pare haonya ka only gets better